Akụkọ maka ọnwụ mmadụ. Ọ bụ oge mmemme imerube ndụ zuru oke e biri nke ọma n'ijere Chineke na mmadụ ozi site n'obi umeala na ibikọrịta n'udo n'etiti ya na mmadụ niile, dịka e nyiri ozu late Odoziakụ Rebecca Unoakụ Egolum na be ya dị n'Enugwu Ukwu. Odoziakụ Rebecca Egolum nagoro mmụọ bụ onye a maara dịka mkpọrọ mma n'oge ọ nọ ndụ bụ nne otu onye ọrụ nta akụkọ ABS bụ Odoziakụ Uju Egolum. Ọ nwụrụ ka ọ gbachara afọ 91. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị nọ na ya bụ mmemme enyimozu ma kọọrọ anyị akụkọ a n'uju. N'oge a na-akarị ya ụka akwamozu na St. Anthony's Catholic Church Enugu Ukwu, onye ụkọchukwu Reverend Fada Clement Ufearọ chetara ndị otu Chineke na ọnwụ bụ eze ama ama na a ga-echi, ma dokwazie ha ka ha bụrụ ndị dị njikere mgbe ọbụla ma bikwezie ndụ dịka nkụzi onye nwe anyị si wee dị. Onye kọmishọna na-ahụ maka ọdịnala, ejije nakwa ihe egwuregwu bụ Comrade Don Onyenji bụ onye nọ na akwamozu ahụ were kwupụta ka nwaanyị ahụ nagoro mmụọ si bụrụ ezigbo nwaanyị ma kpekwezie ekpere ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Onye nnọchiteanya ọgbọnta nkwado njikọ ọka nke abụọ n'ụlọ omebe iwu bụ Honorable Jude Akpụa ya nakwa nwaada Amaka Ọkpalango bụ onye enyi ezinụlọ ahụ nakwazi ọtụtụ ndị enyi na ikwu na ibe bụ ndị kọwapụtara ezi ndụ nwaanyị ahụ biri ma gwazikwa ezinụlọ ahụ ka ha tinye okwukwe ha na Chukwu. Ndị ụlọọrụ ABS bụ onye du ha bụ onye dairektọ na ngalaba News na Current Affairs bụ Maazị Gabe Ọkpalaeze bụ ndị pụtara n'igwe ịnọnyere onye otu ha bụ onye ihe metụtara. N'oge ọ na-agwa ndị ABS okwu mgbe e nyichere nne ya, Oriakụ Uju Egolum kọwara nne ya dịka nwaanyị mara mma, nwere obi umeala, nwekwezi ezigbo obi ma bụkwazịrị onye biri ndụ ya dịka chi si kee ya, ma dọzikwe ndị bịara ebe ahụ ọdụ ka ha bụrụ ndị biri ezigbo ndụ na ndụ ha niile. Maazị Francis Egolum, otu nwa nwoke nwaanyị ahụ nwụrụ anwụ, kọwapụtara nne ya dịka onye nwere obi umeala ma bụkwazịrị onye onye ọbụla nabatara n'ụdị ọbụla, ma kenezikwe Chineke maka ngọzi ogologo ndụ o nyere nne ya. Elimozu ahụ bụ nke e nwere mgbaru site na aka ndị ezinụlọ, ndị enyi nakwazi ndị ikwu na ibe.